onye mechi ihe ọwa onye mechi biko teele mkpọra nọmba ọnụ elekwa na unu ibrule ozu jọkwara gị bịa nga ahụ tọrọ m ya kamgbe 6 months ọnụ bịa bupụgo ozu nwatakịrị na-aṅụrị ala ka nka dụrọ na mọchari biko bịa na ebupụgo ya echewe mgbe enyi hey stop there elebe ihe na-aga n'ogodala m ihe ọwụ mgbọwụlụ oke ibiri ha ka gị nwụrụ na-anwụ kwesịrị ịdị otu ya na-ayọ ụmụazị ibe gị nọ n'ime nga na-ayọ Chineke biko nye ha ezumike ma o mee ha ka ha ziri ike na ndokwa ga-eso n'ọnwụ nga hụ jee ka gị mma ihe niile gakọrọ n'ụwa ele honorable meeting ị na-agadi ele ọgbakọ ị na-agadi n'ụwa ebe ọbụla aka okporo m ị na-agagide gagbuo di gị gagide tụkwa nwụọ stil na-agatụkwa ka m kọla na gị aka nwaanyị nganga agara nwa ihere ga-emegbuole m ị chọrọ iri ụwa rie mmụọ adịkwa otu ị ga-esi ụzọ m bupụta gị gị ọkụ tụtụrụ ebe aga saịdị ọsịsọ ị chọrọla ọkpụchili elu ele ihe gbagoro ọsọ mmadụ sị gị na onye a otu mmadụ ụmụ agbara na ụmụ agbara ifefele m na-atụ na ịhụ na ajọ ọnwụ chiọma ajọ nwa ime gị ka abagara ngụ mba ngwa gafetobe ịhụrụ kaikai ịhụrụ nke ọkwara mmege too ya eto ozu na-aṅụ gị na-aṅụ mmega emega ihe agbada ha gafee nga ọnụ na njọ ga-esi ga egosi ọnụ mmiri ka ozu nchọgbụrụ ka m gbara bifọ m aga hụ ụzọ ahụ ka m saa igodi bifọ m aga hụ ụzọ ahụ chọrọ imekwa ozi chọrọ ime kwụsị ihe ma ọsịsọ dobe nga ngwa baa ebe ị ga-eweta ọnwụ gị na maka Chukwu move ndị ụtọ ọrịa nwụrịla akpọwala m mpụ ihe m na-enyere gị nsogbu mụ nwa ka ilechara anya na-agwa okwu ijele nwaanyị dị ka m ị makwa onye na-abịa n'ọnọdụ ya na-anọchi ka pụọ gazuru nri bata ịnọchere m n'ọnọdụ onye nyere gị ikikere onye nyere gị power to challenge me akagwaghị m gị ọ bụrụ n'ụwa ị ga-emenwe ihe anyị mere ọ bụrụ n'elu ụwa ị ga-anwa m anwa n'ihi na n'elu ụwa eshiri m ezigbo ike agbachiri m ike nwaanyị ịma ụdị ndị mụ na ha na-agba na-emekọ irurukwe n'ụkwụ house girl na house boys m dosara here and there ịma the kind of convoy m na-eji aga ije all the local government chairmen ịma how many of them dị loyal to me do you know ị ga-eji wee leta onwe gị anya mụ na ga-abịa ebe a ịma aka kedu onye ịbụ ịmụ ihe ntụ ụmụ nwoke ebe oge m nọ n'ụwa eji m ha agba football enweghị ihe m chọrọ na anaghị enweta eji m contact eji m connection enweghị ihe a chọrọ na ahụ m na-eji ha gị lecha ijele nwaanyị dị ka mụ ị bịara nọchiri m oche na gị na-abịa ịzụ
gị ikikere? Who born you? Tupu mechie anya mepee ịghọrọ onye sheba pụọ ma ọ bụghị ya ma kpọọ my boys ha were gị mee ji mmanụ ha gwọ gị ka ji mmanụ rie gị ka ji mmanụ nkịta gị were anya ga-abụ ọhụ na ọ na-eme lena anụ ọhịa ị harụrụ ka boys na-asa afụ m n'ụwa ịma mmadụ ole ịma convoy ole m ji aga ije ị ga-eji wee lechaa onwe gị anya ya dị ka mụ na gị bịa sawa position ebe a. Who born you? Will you catapult yourself out of this place? I'm not here. Vanity upon vanity. Aka kai babia. Aka kai gamala. You idiot! You are not here. Onye nzuzu ka ewo. Hey, uno de yari sobu. Wela ka izi na ndokwa. Niko why? Hapo kanzi. Ọgbanje na-ebutere gị adịghị ego na nwa okorobịa ọcha na-ebutere gị kọbedi o kamgbe agbara bute gị vidio na-agba ọchịpịrị gị kodogodo ụlọ na-agba kata ụna na-agba kete. You want to chill with yellow boy? Ị gaghị ekwe nwa mmadụ zi ike. Powerless yellow boy. Ekpote nwaanyị chiri bupụta gị bịa nga akọ kpoo.